Please. Okay, next on our list is Chimdi Okorogu. He has a speech to make. Please, can we put our hands together while he comes up? Let's appreciate him. He's actually a little boy. Let's appreciate him while he's coming up. He made sure he wore his red cap. I'm sure if it was back then, he would have bought like 5 goats for wearing this cap. But let's allow him pass. Can we put our hands together for him again? I was telling someone, I said, if you are an African parent that like or love respect, New Zealand will humble you. You see where your kids will come in and say, Daddy, hi. And back home, imagine you coming home back home and say, Daddy, hi. Before you finish it, hi. What you be seeing is stars. Okay, go put our hands for him again. Igbo kwen! Igbo kwen! Igbo kwezuonu! Okwu m na-ekwu taa, okwu m na-ekwu ụbọchị taa bụ maka ihe eji wee mara ndị Igbo, ihe a na-eri na ihe a na-eyi. Ile anya ebe a, ị na-afụ na ndị nwoke nọ ebe a na-eyi isi agụ. Ọ bụ ntụ esi wee mara ndị Igbo. Isi agụ, ihe ga-adị mba wee gwa m bụ na isi agụ bụ ihe eji wee mara ndị Igbo n'ụwa niile. And nwunye nwaanyị niile nọ ebe a, ihe eji wee marakwa ha bụ na ala agba efe abụọ n'ukwu. Ọ bụkwa ntụ esi wee mara ha n'ụwa niile. Na ihe a na-eri, ihe a na-eri, ọ bụkwa ihe a na-eri bụkwa ntụ esi wee mara ndị Igbo. Like, ha nwere a na-esi stew, a na-esi ofe. Ha nwere ọgbọnọ, egusi, ede, olugbo, and ha nwekwara more ofe. So, ọ bụ a na-esikwa ede, and a na-esikwa amakwa ntụ esi esi ede. Ihe a bụ sọsọ ụfọdụ ihe eji wee mara ndị Igbo. Amakwa ha ma ihe a na-ekwu language. So, ọ bụkwa ntụ esi wee mara ha. So, I just wee kwuo ka m bịa taa wee kwuo unu ụfọdụ ihe eji wee mara ndị bụ ndị Igbo. Thank you so much. Thank you so much. Put our hands together for him again.